Chioma bụ onye Ọnịcha. Ọ sị na onye isi ike ka ọgbanje na-abịa na bia. Onye isi ike. Ka ọgbanje na-abịa na bia. Ọgbanje na-abịa. Na-abịa na bia. Oh. Ihe ini ya bụkwa eziokwu o. Ịma na ọgbanje n'oge gboo tesighọta mgbe ahụ bụ onye ahụ mụọ nwa, nwa ahụ nọ ebe izu kịta ọnwụ, ọ dịkwa ime, agwarịkwa ya na ọ dịkwakwa ime ọzọ o. Hey, na na hey, na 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 onye nkwa isi ọma o. Ọ kpọọ afọ ime ọnwa 9 mụọ ya, ụlọ ọnwa 5 juru ọnwụkwa ọ na ọnwa obere oge, ọ dịkwa ime ọzọ. Ọ wee tụọ ime 5 nwa nke onye ji aka ha ncha ahụ kpọọ inu a wee sị nọọ onye isi ike ka ọgbanje na-abịa na bịa ọgbọ ọgbanje abịa, ọ ya adịkwa ime na-aṅụrị na ọ dị ime, ọ mụọ nwa, ete ete ude, ṅụrịa, ṅụọ mmanya, baa ya afa, mee ihe niile ndị ndị baa ya afa, ihe elu ụlọ nwa anwụ.